ntị mmanụ. Kedu ka ekesi anyanwụ? Chai, ọ tekwala. Biko nagide na anyị. Anyị alọchitakwala ọzọ. Ọkwa mmadụ Chisom, kpọọ m Ugo chara acha. O nwere ihe nchọrọ ikwu maka ya n'ụbọchị taa. Anyị maara na mmadụ inwe obiọma nakwa mmadụ inyere ibe ya aka bụchi ezigbo ihe. Ihe ndị a bụ ezi akparamagwa ekwesịrị na-ahụta n'ebe mmadụ nọ. Mana agbanyeghị nke a, ị gaghị na-amanye mmadụ iriri n'olu si ya nyere be gị aka. Mba, ihe ndị a bụ ihe na-esi n'obi apụta. Kedu ihe nnachi kọwa? Ọ bụrụ na ọ masịghị mmadụ imere gị ihe, ị gaghị abịa webere ya iwe n'ihi na ị maghị ka o si wee dịrị ya. Ọzọkwa dịka ibe ya, ọ bụkwa ihe nye obi chọrọ ime ka ọ ga-eme. Kedu ihe mere m ji wee kwube ihe a? Ị batara n'ụgbọala, kpọrọ ụmụaka atọ, tinyere nke ịkwụ n'azụ, ha wee dị anọ. Ihe ọzọ ị mere bụ ịnụgara m ụmụaka abụọ. Emebeghị ọnụ gị si m, nne biko ị pụrụ inyere m aka kudo ụmụaka abụọ ndị a, na m enweghịkwa n'ego m ga-eji kwụọrọ ha niile ụgwọ oche. Imeghị nka, naanị ihe ị mere bụ nnọọ ịkpọfetere m ụmụaka abụọ ndị. Mba nne, ọ bụghị ka esi eme ya. Amabụ m onye ịbụ. Ị na-akpọnye m ụmụaka, mụ na ga-esi n'otu ụlọ pụta. O nwere nnọọ ụfọdụ ihe ndị mmadụ ga na-eme, ịbịakwa na-eche n'ime onwe gị, kedu ụdị mmadụ bụ ihe nka? O kwere m nghọta na o nwere ike ọ bụrụ na ijighị ego, mana nke a agbasaghị ire m. Ọ gbasaghị ire m. Amabụghị m onye ịbụ. Ya mere ihe ị kwesịrị ime bụ ịrịọ mụ. Ị gaghị eme nnọọ ihe kwesịrị gị, ihe ruru gị. Anaghịkwa m asị na mmadụ inyere ibe ya aka adịghị mma. Mba, inyere mmadụ aka bụ ihe ziri ezi, mana ị gaghị ejizi maka nke a wee na-eche na ihe ruru gị. N'ụdị ọnọdụ dị etu a, ihe ị kwesịrị ime bụ iji olu nwayọọ rịọ onye ahụ nọ n'akụkụ gị. Okwe mma, o kweghị, ịhapụ ya n'ihi na o jighị gị ụgwọ. Oge eruola mgbe anyị ga-akwụsị inwe ihe a na-akpọ Entitlement Mentality n'olu bekee. A na-aka ahụcha agwa dị etu a n'ala dịka ala Lagos. Mgbe m bi ebe ahụ, ihe a bụ ihe a na-ahụkarị. Nwere ike nwaanyị akpọrọ ụmụaka bata n'ụgbọala, ọ na-atụ anya na ị ga-anara ya otu n'ime ụmụaka ahụ ma abụọ kudo, ma ọ gaghị asapụ ọnụ rịọ gị si gị, nne biko nyeretụ m aka. Ihe agwa dị etu ahụ ajọka. Ọ bụkwala ka ọha m n'ọnụ ụmụnne m, ntị ga-anụ ya agaghị aha ka ụgbọ ata. Ka emesịa nọ.